city. Where were COVID-19? Precisely 7th of April. Total lockdown nationwide. Ụtụtụ ọma nụ. Before that total Ụmụ ọdịnala Igbo. 7th of April. Anyị kpụrụ lecture anyị ebido by 8 a.m. Mana abịa before 8. Yes. Maka etu enwe m tight schedule today. Yes, I want to make a video now. I will be on my way. So, Nnewi South. One important message from there. I will go to Nnewi. And so, I be no guitar. Mana before I get my new echefuna. Maka ndị bụ taa bụ ha na-afụ video m on social media. Aha m bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Odinana Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ the importance of sacrifice for favour. Yes, ichuaja ihuoma. Ọnya bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Mana before gaba n'iru, ka mmadụ ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa July ebido na July 6th. Ọ ga-last for 14 days. Kwụsị na July 19th. Na July 19th, anyị ga-achụ aja ebulu sie ma rikwa ma ṅụọ wee chịkọta ya bụ aja. Ndị niile na-esonye na ya bụ aja na-esonye bụrụ ya marago ka esi eme ya. Ụbọchị anyị ga-ebido ya bụ 6th yanwa. Anyị ga-ebido mbido ya send ya n'ụlọ. Then ụbọchị a ga-emechikwa ya ga-achụ aja ebido a ga-ebido ya send ya n'ụlọ ka o si mee. Ọ bụrụ na anyị chọrọ isonyebeghị na jam bụ uche isonye na ihe ị ga-eme we send them 3 prayer request. Then forward ya prayer request, 3 prayer request. Then ị ga-eme donation token to our account number. Echat nka ngwa gị ka esi eme na details I need from you. Chat m 0805-7837672. Then echefuna amana nkịtị when things are not going right. Nwanne chụba aja maka na aja chakarịrị ọgwụ. Let the burdens fall. N'ụbọchị taa na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Echefuna isiokwu anyị ji bịa. Ka bụ ihe kwesịrị ịma. Mana before anyị gaa n'iru na ya bụ ihe anyị ji maka ya wee bịa. Ka anyị zọọ ụkwụ n'ala. Egwu ị na-achọ ịnụ kịta bụ the music rightly belong to Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na temple. Egwu ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo na nke ikpeazụ a. Yes, egwu a very soon the video ka ya pụta. Video bịa anyị ga-epost ya na our YouTube channel. Echefuna na Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na anyị nwere TV channel. That TV bụ EZE-ANA Ugochi tubelu Ọdịnala TV. Now, ya bụ name anyị ga-eji bi by early next year, January next year, anyị na-eji na conventional radio. Yes. So from there, our long-term plan bụ na anyị ga-enwe my own, the temple ga-enwe our own radio, conventional radio station. Yes, maka ọgbasa ozi ọdịnala Igbo a. Agwa nga na nke ikpeazụ na anyị kwadosiri ike imeke sure na onye Igbo ọbụla nụrụ ozi a. Egwu a bụ egwu temple nwere. Nke a bụ the first album, more to come. So ọ bụrụ egwu anyị ga na-akpọ na permission na Facebook anyị play the egwu. So anyị ga-ezi ya bụ egwu anyị wee mụkwụ na
Obi is a boy. Every day Obi is a boy. But I'm waiting at a new one. Here in there, man, what I hear you going to go again. Jack, I'm with us. Okay, come. Ihe akụkọ mgbaba testimonia ka iwe were ewe mụrụ ihe mgbe m bịara ihe ọrụ n'ụbọchị taa ọchịchị obi m inwe ezigbo ụlọ elu ihe ji wee nye akụkọ mgbaba ka iwe ziri ihe mere m wee mụrụ ihe dịka m na-agbawa okwu a Chukwu okike agọzigo gozie aka ọrụ m n'ụbọchị taa dịka ndị ekwu ya alụrụ m ụlọ elu mara mma na be nna ụbọchị taa ha jikwa ụgbọala ụdị ọchịchị obi m wee chọọ m mma na nke ikpeazụ a so ihe ji wee ha agwaghị ya abụ ka ọ bụrụ ihe ịgba ama wee nye gị ọchịchị obi m niile dị iche iche na-abịa na mmezu n'oge a nke bụ na m na-enwezi aṅụrị nke bụzi na m na-anọzi bụrụ onye enyemaka na-enyere ọtụtụ ndị mmadụ aka ma ndị ọnọdụ ha dị anya n'ụbọchị taa maka n'ihi na m nọ n'ihu ọrụ m amaghị m ihe ị na-agabiga mana ana m agwa gị jighaa n'ihu ọrụ gị ihe ọbụla bụ nsogbu gị ga-abịa na nkwụsị okenye ọbụla furu efu a ga-akwachikọtara gị ya a sị m na onye ọrụ ebube o mezuoro gị ihe niile ya mgbe ị na-alụ okwu a ma na-etinye n'ọrụ Imere ka m sie ike, imere ka m dị ndụ, onye ọrụ ebube taruo. Inyere m nri ụbọchị o, inelu eze nabata, onye ọrụ ebube taruo. Agbara ọkụ ofugboro, ịzapụrụ ọbụla saa, onye ọrụ ebube taruo. Onye ọrụ ebube taruo. Onye ọrụ ebube taruo. Nara ekele onye ọrụ ebube taruo. Nara ekele onye ọrụ ebube taruo. Ana m ekele onye ọrụ ebube taruo. Ekele dịrị gị onye ọrụ ebube taruo. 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 Nara ekele onye ọrụ ebube taruo. Nara ekele onye ọrụ ebube taruo. Ana m ekele onye ọrụ ebube taruo. Ekele dịrị gị onye ọrụ ebube taruo.
ka anyị dọbiri nyi ebe a ka anyị dọbiri nyi ebe a anyị emego ụkwụ n'ala n'oge awa nke isiokwu n'ụbọchị taa akọwara m isi na isiokwu anyị bụ important of ịchụ aja ihe ọma, important of sacrifice of favour. Anyị wee bịa nye ka anyị bịa ka anyị kọwara gị ihe ị kwesịrị ime. Nke bụ eziokwu na ị ga-amagoro bụ na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị chọrọ ka ide ude na ndụ a, ọ bụrụ na ị chọrọ ka ị ghara ịbụ a burden to your coming generation, wepụ aka n'ọgwụ ọjọọ. Ị ghọtara ya? Ọgwụ ọbụla egwọrọ ka ị wee hypnotize ya others, ka ị wee suppress others, ka ọ wee bụrụ sọ gị wabụ eze ga-akwụ ọtọ is no ọdịnala. Odinana Igbo, the natural laws that governs the universe does not support you or permit you to step on toes. That is the pure truth. Now, ọ bụrụ na ị chọrọ ka ị dị ndụ ogologo ndụ, kama arụ mee ihe ndị a na-achịkọwara gị. Ihe na-achịkọwara gị bụ ihe dị n'ọdịnala ebuka, mana e nwere basic things ị kwesịrị ime maka ndụ gị. Ụfọdụ ndị mmadụ ihe o ji adịghị ka asị na ọdịnala na-eri ego wụ because of na ka bụ a novice and ka batara ọfụ ụkwụ esiboro ike n'ala. Ọlụ nne na nna gị kwesịrị ịlụ n'ime ndụ gị wee lay the basic foundation n'ime ndụ gị was never done. That is the problem. Maka na ọ bụrụ na ngwurube nna gị na-eriro nne gị na nna gị erie, ha ghara ile that basic foundation. Ọ bụrụ na ha lelu that basic foundation, things would have been easier for you. But over time, they cultivated falsehood. Yes, they cultivated falsehood in order to keep enslaving our people, especially the Africans. Our civilization started in Africa. But what happened is, these Europeans, for them to make sure that we remain their slave and they remain the master. But if I had the African or the what happened is when the Romans become the empire, the Roman Empire, the whole world under the government of Rome. What did they do? Through the Emperor Constantine, this introduction of crucified Jesus as in the cross. Therefore, the weapon of crucifixion of Jesus Christ were dominated. Therefore, they introduced it. They introduced the crucifix. Now, ebe ọ bụ na-abịago berie anyị ndị Afrịka site na mbụ ndị Portuguese bụ ndị isi bụ ụzọ bịa n'Afrịka na Nigeria ịgbasa ozi nke ndị ụka anyarị. But they fell woefully because our forefathers rejected them and including ha ji bịa ịgbasa ngozi nwoke onye Europe. Now, they went back. The problem bụ they did not introduce their Jesus as rabbi, as a teacher. Rather, they introduced him as God. And our ancestors rejected them wholeheartedly. Because our forefathers rejected the fact that one, why for me, I said that Jesus is not God. He's a Messiah, he's a rabbi, he's a great teacher, he's a called one, yes. But whether Obuchukwu, no. God can never be crying because we back one n'enu. Chineke enwere ike ide asị na agụụ na agụ m ma na akpịrị na akpọmụkụ. Ihe niile abụ characteristics of man. So mgbe ha felụrụ, they went back to drawing board. Now they drafted English people and English man trained. The Cali people drafted a man called Shanahan, Bishop Shanahan. Ega na Hontrin Onitsha today. Ebe ha si wee gbasa na mpaghara Igbo ọwụwa anyanwụ. Ega afford even the hall of Bishop Shanahan Hall.
ije na Anglican ị ga-afụ ya na-ekwu maka Bishop Ajay Crowther. Yes, African man, but he was sold to the English people. They trained him and drafted him back. Now, when they came, they used another method. Going to our obis, Gwawando Kenya has it home Hakamada Kesi Agu Kesi. In other words, they slaughtered that Christian religion knowledge. Every guy, my mom, Mokara Chinka, Nkandoka, and denied her before. Christian religious knowledge has nothing to do with Motamo knowledge. The Chinese, I have been to Asia, Chinese, they don't study Christian religion knowledge. Today, they create smartphone, they create all the technology. So you can see that Christian religion knowledge, CRK, has nothing to do with development and knowledge. You got that? Manoza has lay the foundation of area. That much a problem I see. Now, Namonagiha, now refuse to transfer because Mbochi and Dibona, the way she transfer knowledge is from mouth to mouth. But I know so we are not normally right. Yes. Now all here so Muhammad, how am I gonna I want why I did the carrier? You have no habit of them head them. Or this year call how I could I am Machuku, I am Africa Barburuchi Kukua before having. So I'm matching whatever problem this is. Now, Owebuzen and Nageha, Totazin Amarazebu Kuana Guruno. Nagiamarebe aquarium with the covenant with the gods of fertility. Then Nagin then Nahawel with you or more. Then Nagihamorozebe or Kumona and Kumwadi Chapangu. No one do the chichen with you, Angelun Kechu, Makicha Pangu. The pure Gorogondo. Oh, yeah, but I'm not to family, but he may be over one door. Only a family gate, Jokun, or family now one estate. Only family gate, or family abo, na no one in our 60 years. No family gate, and I'm one, I'm one Congo. Only a family and rise and fall. Only a family and one and no Jonathan. Only a family, dear teacher. Here this can go on my own family. Since I was born, to date, not only my immediate family, from our larger family, none of my relatives from my father's side have ever died through accident. By now, I say more than I will say, they have one don't then I have one more. No more onye n'ime anyị ga-anwụ ọnwụ erughị eru ọnwụ pain maka na ọnwụ accident ọnwụ pain ọ dị iche na mmadụ yara ahụ a na-asị ya ndo finally the person died dan ọnwụ ka nje gote ihe o buru ihe pụọ n'ụzọ ya na moto akụcha niile ọnwụ at the spot, nobody to say sorry for this and that. It's more painful. Ịghọtara ya? Onye batara ụfọdụ na-awụ ha nwụọ ụdị ọnwụ ike anwa ọ bụrụ onye dị ha na-akpọ headband a na-afịa ịghọtaga ọ na-apụta gasị maka na ọ cut so short with the pain. O nwere family nọ ihe mgbu dị iche iche because of ọgba ndụ mmụọ dara gwuru wee na-asị na ya na-edebekwa ọgba ndụ ndị nna nna ha nwere nke ha si onwe ugo onye n'ime anyị nwụrụ n'ọnwa steeti like mama personally I have already been involved in serious accident that people died twice. I told me equally man came one personal long driver. I think I told you who came in 2003. When you supply chemicals, my drilling company Jalona local. So I was driving back home. I'm the only one driving from Ibuku to Oketiti. What don't do some assault 3 times. Face play basically. But all car come now. What to 3 seat? You got that? Then I didn't make Kuzi nke melon Uzoro, Shiolona, Nata, Anambra State. But I was assault to Tomblon, the who send them on the road. For the one woman, Kedakasan now. The woman back coma from that particular time till a few days later. Come, but since Lagos, Neje.
na-eje abata Abuja before Benin, before Igbinedion Junction. Happen face to face. And on the bus, after the company, all face to face, people died. They bajiro it's in the window. So they can bring the mad naked sim and they bajis open there and naked. You know, I didn't know that was some of my siblings and the elderly ones that have been involved in that state. What nothing. I remember even my late father more than also. No one on my own. They never happen. And my check one the bone. So some families now town for Maki and keep not keeping on one. No foundational fault or to the man at our fear today. Mana when I wage get to Baja. Nechubaji here game with game do obi more than more bando. Only more the teacher, Emajon, more bando of the Debesi, all steady ichuaja. You will appease them gradually. It's not magic. All you want an magic. And the magic will not last. Man, Odinana, you take time to start disentangling yourself. Ebenine amachi amachi. Ebenine si abago the arrow. Ebenine si ataga amusu. Ebenine ne buto akankuchasi. Rise and fall will gradually vanish. It takes time because you keep appealing and trying to make peace. Now, ihe aja ihuoma jide mma. One, ọ bụrụ na ihe ụfọdụ ndị mmadụ asị na na-eri ego because na they say you are 40 years. Mana ị ka bụ JJC, what brought you? Remember ihe ọ bụla, nothing. Entire 40 years you have lived here on earth. Ị kwesịrị ide nwere ihe kwesịrị ide eme n'isi. And you marry. So it's like accumulated of a thing. However, even if you don't have money, you can still be doing it gradually. So he ga-eme bụ agbasiala gị afa miri emi mara ihe we problem. Ịmarugo na enwe foundational problem. Ịmarugo na okwu ana ngwurube nna gị ebe a dọrọ ana ngwuru originally. There was nowhere to be found. No trace, nothing. Ịmarugo na ebe the akwari no is nowhere to be found. Ịmarugo na ebe ndị ogwugwu ma ọwụ ndị ichie ma ọwụ ihe niile na ngwuru. Ịmarugo na ofe eji hibe ngwuru ma ofe okenye ma ofe ana ihe niile yọtara ya maka eriri nna gị eri. So the thing bụ na ihe ị ga-eme bụ ọ bụrụ na ị nọ n'ala Igbo ị nwere great advantage. I can tell you how you can start installing those things one after the other. I will not ask you for 1 naira. Like ịda ana ngwuru mma agwa gị n'ọgụ nwa bụ onye nwe ngwuru ga-ada ana ngwuru. Na-agwa gị etu ị ga-esi ji nnukwu ọkụ wee daa ana ngwuru. Ezumezu ndị ichie gị iwu nwoke agwa gị etu ị ga-esi wee mee ihe niile a install one after the other. After agbasịrị gị afa adịgoro shọ na ị nwere ụchụ. Ọ bụrụ na ị nwere ụchụ ịsa ụchụ, ọ bụrụ na ị nwere ụchụ then ibidogoro na chi gị na ọchị gị bụ ụzọ kpọtuo onwe gị maka na onye ahụ akpara akpọ mmadụ gị na chi gị dịzie na mma chi ga-akwụdoro gị ka na ọchị bụ ụzọ chi ji oke chi gị kwudoziere gị iwee bidozie mmebe install all those things. Mana ebe nsogbu dị bụ na ịbụ onye eriri eri bụ rie ezinụlọ gị ụlọ front and back. Ebe a ka nsogbu dị. By then ị marụ na ị nọ na tight corner na ime enwe ike imewu those things install in your family because to avoid ha nwee Igbo allegation na-agwọ ọgwụ. Ọ ndị nọ n'ọnọdụ dị etu a ma ọ bụ ndị nọ na mba ofesi nọ n'obodo dị anya ọ ha bụ ndị ọnọdụ ha dị more critical. You know why? Ndị dị etu a enwe family ndị nne na nna ha kara eje ụka. Onye dị etu a nwere ike ma ya enwewudi ike install some of these things back ma ịwachi ọfọ nwere nwee ike imewe because of na family ha kara eje ụka and o nwere ike onwebere ana obi ma ọ bụ na onye nọ na ana mmadụ ịfụna na onye dị etu a na nsogbu odiri ya. Yes, onye dị etu a na ndị dị etu a bụ ndị needed direct intervention of a dibia. In this case, you have to blame yourself and your family. Therefore, in the service of a dibia, all dibia ga-emere some of those things pending when your family is in a conducive environment where you can be doing it yourself. So ndo erikari ego bụ ndị nwere ike imewu n'onwe, but I can tell you
now 70% of your spiritual work can be done by yourself if there is an atmosphere that's very conducive. Maka na ọ bụrụ na etu a nnọkịta na ịnọ n'ala Igbo ma ọ na ị nwere conducive ebe ị ga-anọ wee na-eji aka na-echukwa chi gị, bịa na nke m nwa bụ Eze-Ana kpọtụrụ uchi gị, chikwara uchi gị, akụziere gị step by step etu ị ga-esi na-eme n'onwe gị consequently. The same thing with ndị ichie ịbụ nwoke na-agwa gị etu ị ga-esi na-eme mmeri once, akụziere gị step by step etu ị ga-esi na-eme, gwa gị etu ị ga-esi wee dụ ana nkwu, gwa gị etu ị ga-esi na-eje ọ bụgo na-ewe onye mmiri, etu ị ga-esi chụọ aja ma etu ị ga-esi chụọ aja dị iche iche even as a novice. Yes, o nweziri ụfọdụ ọrụ ndị ọzọ ọ bụ dibịa ya alụrụ gị, ịghọtara ya. O nwere ụfọdụ aja ma ọ bụ ike ndị amụrụ, nwere ụfọdụ ọrụzi bụ na ọ dibịa ya alụ ya, mana those normal aja bụ routine, that's rituals, feeding ndị ichie, ije ndị mmiri gị and ịchụkwa agwụ gị, those ones you can do it yourself. Ọlụ dị aṅa nwere ọlụ bụ na a ga-enwe onye ga-ekwupi okwu n'isi gị ka dibịa dị involve. So maka ndị na-asị na ọdịnala na-enye gị, ọdịnala na-eri ego maka na eriri gị eririe family gị. So those things you can't even do it yourself. So mgbe dibịa ga-achọzi ka o mee ya na onwe ka o mere gị ya, then you pay for it. You pay for the services. Example, ka nkọwara ụnụ ka ọrụ dibịa si wee dị. Etu a nnọkịta ka m na-ejere gị ọrụ mmiri, na-echukwa ndị mmiri gị, ka m na-echukwa ma ọnụ ndị mmiri. Ọnya batara ego ọrụ mmiri ga-eji gala ọnụ, maka na ka m na-enye ndị mmiri nke gị ihe chi ọkpa anọ, m enyekwa ndị mmiri nke m eburu bụkọrọ ọha nwa so m wee je rụọ ọrụ mmiri n'isi gị. Ịghọtara ya? Now ka dibịa na-echukwa na alụrụ ọrụ dị iche iche, chibịa ga na-echukwakwa ụmụ ndị ọrụ ndị otu ya gasị. Ịghọtara ya? Like yesterday, ejere m jekwa chukwa ndị mmiri m koo ihe dị iche iche by personal ndị mmiri. From time to time ejekwa ndị chukwa ha for standing by me. Then despite the fact that na nlụ ọrụ mmiri ndị mmiri m nke m nwere share because how have they escorted me. Ịghọtara ya? Etu a ka ọ dị ndị otu gị na ndị kpọrọ gị ọrụ. Ọ bụrụ na ị na-abụ ị na-arụ ọrụ na-alụrụ ndị mmadụ ọrụ, ị na-etinye ego na ide echukwa ha nwa, ha ya agbawa ụta ma ọ gbaa uchu ma ọ mebi ihu ọrụ gị. So ọ ka mma na ịrụrụ ọrụ alụ ha nwa ama na o nwere ọrụ ha wetara, mana once ha wetara ọrụ ha nwere share, they expected you. Ịghọtara ya? So dibịa ga-ana gị ego those things because ọnwụ na ọrụ ọrụ ma ndị agwụ ya ama na onwere ọrụ ha wetara, mana once ha wetara ọrụ ọgụ nwa na onwe gị ọrụ ga-eme ka sure na o chukwara ndị nke gị chukwa ndị nke. Ịghọta how things work. So dibịa ya anaghị ego, mana aka nte iwu na ihe kpatara o ji eri gị ego bụ na ị nwere ike iji aka gị ruo nwa bigo ebe ị nọ na tight corner or maybe na ebodo ị nọ n'obodo tere aka ime nwe ike imewe ụfọdụ ihe. So poor for services. Example, ọ bụrụ na ịlụgo ọrụ mmiri, agwa gị na ọrụ mmiri abụrụ ihe a na-arụ once in life. Ịlụcha ọrụ mmiri from time to time, nwaanyị jee ije di adịghị abụ ekechazie gị di, ichefu obe nna gị eri anyị mọtin ya nọ igoro bred goro ihe dị ka ọ dị, jekwu mma ma ọpa gị wee kene ha wee jụọ ha ọra, jụọ ha ka ha mere wee kọọrọ ha etu o si dị ha, dịkwa uche etu ị ga-esi na-eme na be di gị uju obi wee dị etu a ka ọ dị. So arụchagodo ọrụ mmiri from time to time, were ihe ọrụ na-eri jekwa je mere ụmụ ihe niile bi na mmiri, all the water elements, the water sprite, you understand, and the mammals. Berasara aka onye riri nke anyị nke onye ha riri nke ha ka ha ma, maka na onye na-enye ha ka ha na-enye. Ịghọtara ya? From time to time achụkwa aja mmee wee nye ụmụ mmụọ na-anaghị ihe mmee. Ịghọtara ya? So some of these things are very easy. Ọ bụgo na chọọchị ka ị na-eje, ọ bụrụ mmadụ ndị dịka gị na-ego bandị bie chọọchị, ọ bụ mana o nwere ndị na-eso osidi nnukwu ego na chọọchị ebe ha na-eje. Ha bụrụ ị na-eje Katọlik na-ewe 5 naira 15 naira na-enye onyinye, ị na-ekwu okwu. Ọ nwere ndị na-eje Pentikọstal na-espendi ego, nwere ndị na-alụ ụlọ ụka, nwere ndị na-alụ so many things. Ya na machi kọwalụ gị bụ na ife Chukwu na ịchụ aja abụrụ kọbọ. Yes, whether ma ọ Kristian ma ọhịa, mana ana m achọ ịgwa gị na ihe pụtara nke ọzọ ji wee dị gị ejere gị ahụ bụ na ị bụrụ onye nchụaja iji aka gị achụ ibi na ọ bụgoro n'obere ọbụla ị nọ n'ime ya. Ọ bụrụ na ị nwere onyinye iji aka wee chụwa aja, it will be cheaper for you. Now ihe na-achọ ịkụwara gị ewu, mana ọ bụrụ na ị medocha ihe dị n'ụzọ gị,
imedocha ihe dị n'ụzọ gị ịma na o nwere oge ọ ga-eluzie adị kwụsị ịgba ashawo dibịa kwụsị ịgba ashawo ya nwee ofu onye na-arụrụ gị ọrụ ọ bụghị na o nwere ofu onye ị na-eso 3 months 6 months 1 year ị na-afụ changes stick with that person onye a ga na-watch ya back from time to time o nwere oge ọ ga-eruo ịfụ na ihe agha na-apụta n'afa gị just minor thing enweghị ike ọ bụrụ just ka chịkwa aja ndị ọgbọ nke ma ọ bụ ike ndị amoosu ma minor things ọ ma bụzi ka etu o si wee dị large initially mgbe ibido mana ihe na-eme ọrụ ụfọdụ nwere ike ị nwere one particular mentor ị na-agbagharị from pillar post ebe ị na-achọ kwa is a gradual thing. So mana gbasara ịchụ aja ihuoma dị very important. Aja ihuoma ka Abraham bịara ịchụ wee sị ka o were nwa ya nwoke wee chụọ aja thinking na iji nwa ya chụọ aja ya ewetara ya more favor mana Chukwu si don't harm that child ka ị were ebulu wee chụọrọ ya aja Ugochi na temple anyị na-eyuzu ebulu achụ aja maka na ebulu na-edude now aja ihuoma ka ị ga na-achụ aja ihuoma egorogoro ịchụ aja ihuoma sacrifice for favor ọ na-eweta mbuli elu nke ọzọ ọ bụrụ na iwe onye agbachara afa ị na-akụ ụta mana ijiri ego mana n'eziokwu na ezu asụsụ na ichegharịtago na ịdatago n'ọdịnala mana ị nwere ego enwere ihe ị ga-eme ịkụchi n'ọta ihe ị ga-eme bụ nke mbụ bụ ịbịa n'Ugochi na temple ọ bụgoro na ị nwere ego iji alụ ọrụ ị mee the basic ones bụ na 1 ọ bụrụ na ụtụ dị n'ụzọ gị inwe ego eji asa ụzọ saa ụzọ ọ bụrụ na ị nwere ego eji asa ụzọ o nwere some minor ritual simple rituals ị nwere ike ị na-eme and make sure na iwepụrụ aka n'ihe ndị a na-eweta ụchụ to avoid accumulating more ụchụ ịghọtara ya and ọra nke a bụ ofu maka na ọra abụ onye a na-agwa ibi ọ na-eto afọ so if you want to start paying debt for what you have done wrong in the past then you avoid accumulating more burden by continuing living in that way of ignorance. Now, nke a bụ ihe ya agbagoro nke mbụ. After ka ị marụchara nke a sepụ aka enwe n'ofe mmepe ọga aka mmadụ imecha nke bụ ọzọ ị ga-eme bụ ọ bụrụzie na ị nwere ego iji chọọ ịlụ ọrụ ụfọdụ mmụọ lụọ maka na onye kwụ ụgwọ o ji enwere onwe mana ọ bụrụ na ị nwere ego bịa n'Ugochi na temple ka anyị kụziere gị etu ị ga-esi wee mee ịlụọ ihe ọnwụ n'ọchị ka ife idiri nwee ke chụọ aja ihuoma ego bịawazie ịtụtọpụrụ ndị ọzọ gradually nke bụ eziokwu na once you open up bido imezi ihe dị n'ụzọ gị mmụọ mana ị open go up and mmụọ ga-ewetara gị ihe ọ bụrụzie na ijiri ego na ọkọrọ ụkọ onye ị ga-ebite ka nkọwarụ gị ihe ọtụ ndị mmadụ na-eme n'Ugochi na temple anyị nwere mmụọ na-apụ apụ enwere otu ịgbalitele mmụọ nwoke na mmụọ nwaanyị ha nwere ọrụ ha abụ iweta ihe ọma dị iche iche ị nwere ego mana nke bụ eziokwu na ezi asụsụ nwere ị nwere ego mana ọnọdụ nwụ na-ewute gị mana ichighatago fuli n'ọdịnala mana ọ kọrọ oke onye ị ga-ebite ihe ị ga-eme bụ ọ bụrụ na ị nọ nso were ọsọ were ije bịa n'Ugochi na temple ihe ị ga-eme wee bịa gote ọjị gote mmanya gote other minor thing like abụbụ ugo maọbụ abụbụ ọgazi and rest of them anyị na-ele doses igote ihe ndị a niile were bịa gote nzu gote edo ihe ndị a niile onye erighị ọ few thousand naira ka ọ ya eri few thousands naira ka ọ ya eri ịbịa iwere ya onye n'ihu temple were yọọ mmụọ na-apụ apụ otu ịgba n'ijele wee yọọ ha si ha biko na ịgwatago na ị ga-alụ ọrụ dị n'ụzọ mana ị ga-adọrọ ha biko ha yọtara gị amara ka ị nwee favor na ọ bụrụ na ụzọ gị mepee na ị ga-alụ ọrụ dị n'ụzọ gị chukwu achị gị chukwu ezumezu mmụọ dị n'ụzọ gị I can tell you n'ụlọ ọtụtụ ndị mmadụ nke ọnọdụ ha bịara mana ha chụchara aja dị etu a tins bido mewere ha ụzọ ha bido mepebe so ịgba na nkịtị a na-agwa dịka m si agwa gị na distance is not a barrier ọ bụgoro na obodo tara aka mana ọnọdụ gị ụdị ala ọ bụgoro aja ịbịa chụọ aja ịchụchụ aja chụchara otu ịgbanijela aja gwa ha si ya na gwa ha na ọ bụrụ na ihe ọma mere gị na ị ga-arụ ọrụ dị n'ụzọ gị na ị ga-eme nke a ma ọ bụrụ ị ga-eme nke ọzọ ihe ị ga-emewu ka ịfụ ihe ọma n'ụzọ gị ihe ọma pụta because ị na-ediri mmụọ gara akwụdoro gị mmụọ ga na-ewetara gị ife mmụọ ga na intercede on your behalf
ka i wee kwụrụ ka ibe maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa ọ na-agbawa obi mana agbachi na nkịtị when things are not going right for you maka na ndị Igbo tụrụ esi na ọgwa na nkịtị kwere ekwe ọnwụ na ebe mmụọ kwaturu gị ma ebe mmadụ kwaturu gị ifodu aka gị ihe ọ pụtara that you want to remain there but you must be angry with that condition that is not palatable and ask for help. That is the only way out. Agbada nkịtị, you are feel free to chat me to book a day that you will visit the temple. I can tell you na ọtụtụ ndị mmadụ ndị ọnọdụ ha dị ala abịa gosi n'ụzọ dị etu ọnọdụ ha chegbanwe ịnọkwa n'ebe tere aka chọọ ka anyị gụọrụ gị ọfọ ma ọ ka anyị kwubiere gị okwu n'ihu mmụọ anyị gụọrụ gị ọfọ weta the necessary things anyị gụọrụ gị ọfọ kwubie okwu n'ihu mmụọ maka udo obi maka chidimma agwa gị na distance n'ebe ịkpara ya do you know why onye na-eche ihe ọjọọ ga-eme gị ma ọ bụ mmụọ na-agbaghị ụta does not need your presence. Ọnwụ na ịrụrụ ọrụ dị n'ụzọ gị ọsọ ya bụ na ịnọ Jamaica ọsọ ya bụ na ịnọ Cambodia otu a ga na-eje ebe a na-emebiri gị ihe ịmara now etu ahụ a distance not ebara etu a ka a ga-esi kwuru ọrụ ọma n'isi gị rụọ ọrụ ngozi n'isi kwubi okwu n'isi gị distance not ebara feba na-emere unu ebe ịnọ ịmara what you don't know is only a mystery to you. Eche what you in food jee na my YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite ma ọ bụ jee na my Facebook page Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite ịchọ ka anyị gbara gị afa miri emi ma ọ rụọ ọrụ mmụọ dị iche iche ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a ma ọ bụ nkụzi kụzigo bifo ma ọ bụ ihe ọbụla bụ ihe gbasara ọdịnala send alụ message 0805 7837 672 ka anyị mee n'ụkwụ na ana ka anyị wee nweta oge awa nke eziokwu nke ụbọchị taata bụ nkwọ n'isi njedebe ya gazienụ n'ọfọ Chineke mae, aka m ahụtụ ya ụdịrị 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 Chineke mae, aka m ahụtụ ya ihe dị mma ka ọ na-enye ịdị mma ka ọ na-enye mmadụ mma ka ọ na-enye aka m ahụtụ ya okpukpe m ụzọ kpere m azụ onye mụta na-emechi ọ dụrụ ụmụ na-agaghị aka m ahụtụ ya ọ na-emere m karịa nne m ọ na-eme karịa nna m ihe dị mma ka ọ na-enye aka m ahụtụ ya ụdịrị Chineke mae, aka m ahụtụ ya ụdịrị Chineke mae, aka m ahụtụ ya ị nọrọ ọnọdụ dị ala iso na ndị bụ na-akpọsara ma na-esi elelele ndị a na-akpagbu ndị a na-anara oke ha ndị a na-eme akaje dị iche iche a sị nwanne emesina ma chi nke a na-ekwu maka ya bụ chi nke nna nna anyị ha chi nke mgbe ochie ọnya ka na-ekwu maka ya chegharịa ma chigharịkwa ọ bụ ochie nke ala nna gị ndị nna nna anyị ha ga-abụdoro gị ọ bụ ndị nna nna gị ha isi ọgbara na ndị eriri eri ndị ga-asị na ndị nna nna ha bụ ekwensu na ha bụ ndị ajọ mmadụ mana ha na-akpọkwu chi na ndị nna nna nke ndị mba ọzọ ka nkọrụ gị ọbụ ihe ji wee mụta ihe etu ihe na-agba mbọ taa maka ọdịmma na agamniru nke ezinụlọ gị ibu ọnụ na-agba mbọ maka ọdịmma nke ụmụ gị kedu ka ọ ga-esi wee kwe mee na oge na-adịghị anya maybe next 100 years otu narị ịbụzie ndị nna nna maka mụ na gị in next 100 years otu narị afọ na-abịa n'iru mụ na gị ga-esokwa na ndị nna nna kedu ka ọ ga-esi wee dị gị ma ọ bụrụ na ụmụ ga-etolite na agbụrụ gị ga-apụtazi sozie na-akpọzi gị n'iwu onye ajọ mmadụ n'oge nwa kpatara ha ji adachighị
asị mana gị wo nke bụ eziokwu na ịnwara okwu gị onye bụ nsogbu a na-ekwu maka ya mana ana m achọ ịgwa gị na ndị nna nna anyị ha nwara okwu ha ma oge ochie nke ala anyị ka ọtụtụ n'ime ha bikwara ezigbo ndụ mana mmadụ na-agwa gị ka ịkpọzi na ndị nna nna gị abụghị mmadụ na ha bụ ndị ajọ mmadụ mana ịhapụ chi ndị nna nna gị ha na-akpọ ọkụ ndị nna nna ndị ọzọ na-akpọ ha ndị sent mana ndị nna nna gị ịkpọrọ ha ajọ mmadụ ana m asị nwanne m na-achịta azụ ma chigharịkwa kpọọ ọkụ chi nke ala nna gị chi nke a na-anapụta onye nọ na mba daalụnụ ka anyị weta na nkụzi anyị n'ụbọchị taa n'isi njedebe ị na-echa vidiyo a tụsara ya ndị ya dị ọnụ ya gazienụ n'ọfọ